Chimamanda bụ onye si n'ezinụlọ ndị Igbo, ndị nke nne na nna ya bụ ndị Aba na Anambra steeti. A mụrụ Chimamanda na 1977, a zụrụ ya na Nsụka. O too na University of Nigeria Nsụka campus, n'ime ebe ahụ ka ọ nọ wee too, maka na nne na nna ya bụ ndị nkụzi. Nna ya bụ onye mwepụ na mgbakọ na mahadum. Mama ya bụrụkwa onye ga na-alụ na administration na Nsụka. Nna ya bụ James Adiichie bụ a prọfesọ na University of Nigeria Nsụka. Nne ya bụrụ Grace Adiichie, onye nke na-arụ as registrar, onye na-ahụ maka ndekọ na ọchịchị mahadum. Ifugo na Chimamanda tolitere n'ezinụlọ ji akwụkwọ kpọrọ ife, ndị nke ji akwụkwọ wee nyebere isi, ndị nke bụ na ha ejighọ ịgụ akwụkwọ egwuregwu. Ọnya kpatakwulu foundation o ji wee fụ akwụkwọ n'anya ji wee sie ike. N'ebe a ka mmalite odide akwụkwọ ya bidoro. Ụmụ nwanne Chimamanda dị 6. Otu esi wee zụlite ya, o wee fụ colonialism kpatakwalụ otu Chimamanda si wee dee akwụkwọ ya. Anyị jee na vidiyo nke ọzọ, m ga-agwa gị akwụkwọ izuzi o dị na ihe nrụta aka dị n'akwụkwọ ọbụla o dere ede. Ka emesịa nụ.